Igbo mụrụ nze mụọ ọzọ na-atụ ya n'ilu si na ọ bụ na ije ghọba ekwe ụmụnna ahụ ọnụ, na ọ bụ na ije ghọba afịa ekwe ụmụnna ahaba nganga. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. Ụmụnne m ndị Igbo, irue n'efere mba ụwa ọ na-ahụ ọnụ maka ofu nwanne anyị nwoke bụ onye eze Jizọs. O nwere ụzọ ihe na-abụ m chọrọ ka m tụpụrụ gị dịka nwaafọ Igbo, ka ị gbarie ya bụ okwu mmarụ na ọ bụ eziokwu ka ọ bụ asị. Maka ndị be anyị si na ọ kpatara onwe ya nkụ ahụhụ, asị na ngwere abịa na ya ọrịrị, na ọ bụrụ na nwanzari juo afọ o cheru chi aka mgba. Ihe mere onye eze Jizọs bụ ofu ihe mere akwa tiwara akị n'ọba. Kedu ihe m ji ekwu? Nke mbụ, na akwa tiwara akị n'ọba oge o zoro gbachaa pụtara n'efere mba ụwa wee na-asị na ọ bụrụ na atụdo gị egbe, gị ma onye tụdelu gị egbe ọla nata ya egbe ahụ. Ọ bụrụ na ị na-eso onye eze Jizọs, tupu ihe eme, jee kirie ihe one ma one, ihe onyonyo one ma one o mere nke ọ pụtara n'efere mba ụwa na-ekwukwa ofu okwu ahụ eji wee gụba akwatira akị n'ọba. Kedu ihe m ji ekwu ya? Onye ka ndị be anyị si na okwu ọbụla a na-asa anya ọ dịghị ebi ngwa ngwa, na ọ bụrụ na a na-agwọ nsi anya odo si eti ikwe na ya ịgbaka. Nke ịbụa, ibute ọkpụrụkpụ ego na-egosi ndị mmadụ. Kedu ihe i chere ndị ntorobịa na-eto eto ga-eme? What is the fate of our youth? Ị na-akọrọ ejihe ka ha banye na yahoo yahoo, ka ị na-akọrọ ejihe ka ha mee gịnị? Ka ha gbawa mbọ. Ọ bụ ihe jọwuru ude na njọ ma si wee nkapụ n'isi na ị na-enegarụ ọtụtụ ndị mmadụ anya chee na ha bụ ndị nwere akọ na uche na ọgụgụ isi. Ị marụ na ha na-akpọkwu akpọkwu. Ọ bụrụ ihe niile ka a na-agba na soshal midia. Ọ bụrụ na ịbụ dibịa na ị na-emeta ihe nke mmụọ ọfụma, ya bụ ihe na-agaziri gị, ịrụcharụ ndị mmadụ ọrụ, ya bụ ihe gazie. Nwanne m nwoke, ewepụtazi na ọkpụrụkpụ ego dị otu a egosi ndị mmadụ. Kedu ihe i chere ndị ilo ga-eme? Nye abụ ajụjụ nsị ka njụa m. Eziokwu na aka ji eze Jizọs, mana ihe m chọrọ ịgwa gị bụ na mgbagada ga-amụ ọzọ, mana emesịa ọzọ ga-anatarịrị. Aka jie but ka edisipirire ya n'ọtụtụ ihe. Ụnụpụ oge akwatiwara akị n'ọba batara, ịfụ na enwere ihe ezi mgbanwe. Ihe eji emekwa n'ihe eme bụ anyị nwa bụ ndị Igbo bụ ihe na-eme gịnị? Akpatara onwe anyị nkụ ahụhụ ma si ngwele abịa n'anyị ọrịrị. Ụzụ amaghị akpọ ogene na egbe anya n'ọdụ. O nwere ọtụtụ ndị dibịa ama ama n'iru akwụkwọ, mana ị gaghị afụ nke ha na-eche case materialism. Maka gịnị? Na anya ndị mmadụ na-ene ha. Ọ gara ịka mma ọ bụrụ na mmadụ rụọrụ gị ọrụ ahụ gazie, ịbịa nye ekene mana agbara ya n'iru akwụkwọ. Mana dibịa nwere ike ịgba ebe ọ na-arụ ọrụ, ebe obi were arụ ọrụ maka ndị nticha na ndị nkacha. Ọnya ka m na-ekwusi na ị na-anya ihe na-abụọ ngosiri, ị ga-eso nkwenye na ọnya abụ ihe kpatarụ maọbụ kpalitere mmụọ ndị a ha wee gụba onye eze Jizọs, maka na ha chee na o dobere. Nke ịtọ dị n'ime ya, nze kweta ka ịha ihe ọbụla ị na-eme nwanne m, especially n'efere mba ụwa, nwanne m kweta ka ịha. O nwere ndị a na-enegara anya ibe onye eze Jizọs na-afụta n'iru akwụkwọ na-asị maọbụ na-eme. Ọtụtụ ji na-enegara ya anya
ka a ga-asị na ọ kparụ elicha na o lejirigo afụ na onwelo ihe nwoke chi maka na ọ bụrụ na ikuku kue afọ ike ọkụkọ anya. Na nchịkọta, ana m asị biko aka ji na-anyọ, aka ji na-anyọ, aka ji na-anyọ. Onye bụ nwanne ya abụkwa na odebu. Bue dike mbọsị ọgụ unu achọba dike. Nyaahụ ka m sị ka m jụọ m, ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo, biko tinye aka ka ọ dị mma maka na ọ dị mma ka anyị na-eme. Igbo bụ Igbo, asị m nke onye chi na zere ma nze zere ibe ya. Ụmụnne m, ka emesịa.